enwere ụkọchukwu m na ya na-abakpa ka m metụ ya aka n'ofu maka kidney hospital, maka efere anyị na-atụ ego onye rịaba kidney a na-atụ ego thousands of kidney. Mụ na ya na-abụ wee tụba alụ na onye Igbo ọbụla tụọwa 1000 naira. Ụmụnne m, mana mba ofesi ma n'ụlọ ebe a ka m gwu na eziokwu, sọọsọ ọnwa 6 kidney hospital adịgo n'ala Igbo, sọọsọ ọnwa 6. Anyị metụkwa aka union a ị na-afụ maka insurance, ọ na-abafịa ndị be anyị gba ọkụ ebihapụ onye ọbụla. Onwe ka anyị si na-atụnye ọbụrụgodo nọ n'ahụ 100 naira ịchọ ịkwụ nke gị n'ahụ ịkwụcha n'ahụ. Ọ bụrụ na anyị so na-atụ ego a, onye shọpụ ya gbara ọkụ ma onye awakpuru ma onye megidere, afụdana na ọ na-atụ ụtụ ya esi ebe a nyere ya aka. Otu aka ọ dị n'obodo mere mmepe, a na-enye value to lives. Nke a bụ onye agbara shọpụ ya ọkụ, o nwerozi ife ọ na-eme, ọ banye na criminality.